ndị bi na Amaudo Umuchi Ekwulobia ka si ime obodo Agụata ga-enwezi obi aṅụrị gaa n'iru n'ihi na kwa afọ ọbụla ha na ide mmiri nakwa iji na-anụ ọgụ mana ka ọ dị ugbu a site n'ọlụ a na-alụ ugbu a ha ekudago ume ma nwee obi aṅụrị na ha agaghịkwa enwe nyabụ ajọ akụkọ ọzọ. Ka anyị sonyelu Ngozi Obineri bụ onye jere ebe a ma wetara anyị ọmalịcha akụkọ a wee nata. bụ ndị na-arụ ya bụ ụzọ bụ ndị anyị hụrụ oge ha na-awụ nnukwu ọwa mmiri n'otu mpaghara ya bụ ụzọ ebe akụrụngwa ha ji arụ ọrụ bụ nnọọ nke ahụrụ ka ọ dị nyafụnyafụ ha ji arụ ọrụ. N'okwu ya na ya bụ ọnọdụ ka onye ji ọkwa managing director nke ndị ji ya bụ ọrụ ngo bụ Maazị Tony Madi kọwara na ha bidoro ọrụ na ya bụ ụzọ abalị 45 gara aga ma bụrụkwa ndị wugoro nnọọ nnukwu ọwa mmiri na ebe fọdụrụ ntakịrị ka o ruo 1 kilomita na ya bụ ụzọ. Ụfọdụ ndị bi na ya bụ ebe bụ ndị gụnyere Maazị Jonas Ezeobi na Tochukwu Ezudafọ oge ha na-ebe arịrị maka ihe ha na-ahụ na ya bụ ụzọ kwararịrị na anụ ụlọ ha na-azụgasị na-anwụ n'oge udu mmiri ma kwukwa na oge ọbụla ha ga-achọ ịlaghachi azụ oge mmiri kwụsịrị na ha na-atụfu nnọọ nnukwu ego iji wee dozigharị ụlọ ha ka o wee kwesị ebe ha ga-ebi na ya. Ha gosipụtara afọ ojuju nyegara Gọvanọ Chukwuma Soludo maka ọsọ enyemaka ọ gbatara ha ma kwee nkwa inye ọchịchị ya nkwado tọrọ atọ. Abụ m Ngozi Obileri.